Anyị were ọṅụ ka ọ na-adịge ntị nụrụ nkwenye na isi ozizi ofufe nsọ nke ọ dị n'ihi nke a apụghị igosi Chineke site n'ihe ọbụla esere ese nke akpara akpụ ka ọ nke atụmatụ. Nke atọ, Chukwu enweghị nne ma ọ bụ nna, o ji aka ya dịrị n'onwe ya, ọ bụ naanị otu, o nweghị mbido ma ọ bụ njedebe. Nke anọ, isi ozi ofe nsọ Gọdializim bụ iwu nke akọ na uche nke kọwara na onye ọbụla nọ n'ụwa ga-anatarịrị ụgwọ ọrụ maka echiche, okwu ọnụ ya ma ọ bụ omume ya niile. Nke ise, mmadụ ekwesịghị iwere mmadụ ibe ya mmadụ ekwesịghị inye mmadụ ibe ya otuto dịrị naanị Chineke. Mmadụ ekwesịghị iwere mmadụ ibe ya dịka Chukwu ma ọ bụ ife ihe ọbụla akpụrụ akpụ ma ọ bụ nke esere ese dịka Chukwu. Nke isii, a ga na-edobe ihe ọbụla gbasara ofe nsọ Gọdializim nsọ oge niile. Nke asaa, mmadụ na Chineke ga na-enwe mmerịkọta oge niile site n'ife Chineke ụbọchị niile nke ndụ ya, ọbụna dị mgbe ọ nọ naanị ya maọbụ ya na ndị ọzọ nọ. Mmadụ ekwesịghị ichezi inye Chineke ekele na otuto mgbe ebighị ebi. Nke asatọ, mmadụ ga na-agbanarị otu ndị na-akpa izu ọjọọ nakwa ndị na-eme ihe ọjọọ. Ọ ga na-emeso mmadụ ibe ya dịka Chineke si emeso ya onwe ya. Mmadụ ga na-asọpụrụ nna ya na nne ya na ndị okenye niile ka ihe wee dịrị ya mma. Nke itoolu, mmadụ ga-eji obi dị ọcha na ịkwụwa aka ọtọ jere ala nna ya ozi, ghara iri ngarị ma na-asọpụkwara iwu obodo ya niile. Nke iri, ndị ofe nsọ Chineke ga na-ezenarị ịkpa ọkọ mgbe niile. Naanị ndị nwere ndidi ma na-atụkwa egwu Chineke na-eketa ma nyekwa uru dị n'ụwa. Iri na otu, mmadụ nwere mkpụrụ obi nke na-adịghị anwụ anwụ, nke na-abịa ụwa ugboro ugboro, ebe ọ na-agba mbọ ịwụchapụ onwe ya atụtụ njọ ya ọbụla. Ihe ọbụla mmadụ metara na ndụ ya, ọ ga-anatarịrị ụgwọ ọrụ ya na ndụ a ma ọ bụ mgbe ọ lọghachiri ụwa dịka iwu eke si eme. Anyị na-ahụ alaeze eluigwe na ọkụ ala mmụọ na ndụ nke ụwa nke a dịka ngọzi maka ezi ihe anyị mere na afụfụ maka ajọ ihe anyị mere nke na-esi n'aka Chineke, onye na-ekpe ikpe ziri ezi mgbe ebighị ebi. Toonu Chineke, toonu Chineke. Chineke anyị dị mma. Iri na abụọ ma bụrụkwa nke ikpeazụ, isi ije mmadụ n'ụwa a na-eche ụzọ ọ ga-esi tozuo oke wee nọnyere ndị bụ chi n'ala mmụọ, ebe ọ ga-anọ ọnọdụ izu oke nke ime mmụọ, udo na aṅụrị mgbe ebighị ebi. Ka Chukwu gọzie ndị niile na-emezu okwu ya site n'ugbu a ruo mgbe niile ebighị ebi. Okwukwe nke ndị na-efe otu chi, okwukwe n'otu onye kachasị Chineke dị mkpa, onye kere Chineke ọma, onye jupụtara n'ike n'ime onye nsọ n'izu oke niile, ekwe na mmadụ niile onye kachasị niile n'oge nke mmadụ niile na mba niile
iji wee kwagide okwukwe anyị ka anyị tupe abụ isi nke 11. Ihe omimi dị n'ofe nsọ, page 415, 451, verse 18 to 20. Si na ọ dịghị ọzụzụ ọbụla dịrị ekpere gahiere ụzọ. Chineke agaghị asa ekpere anyị ma ọ bụrụ na anyị dị anya n'ebe ọ nọ. Mgbe anyị na-eche na Chineke dị anya n'ebe anyị nọ, ọ gaghị asa ekpere anyị. N'ihi nke a ka Maazị Mbọnụ Ojike, udo dịrị ya, bụ onye tụlitere ofufe nsọ Afrịka. Aha ọhụrụ ya bụ ụlọ nsọ omenala, ofufe nsọ otu chi. A zara ajụjụ ya n'akwụkwọ a na-akpọ Juju na ọzịza nke izu. Sị, ma ọ bụghị na ndị Afrịka welatara Chukwu okike ụlọ site n'inye ya aha omenala ha, ofufe nsọ ha ga-abụ ihe efu. Ụmụ Izrel kpọrọ ya Chineke nke Izrel, ma na-efe ya dịka Chineke, ma na-efe ya dịka omenala ha si dị. Ofufe nsọ ndị ọbịa a na-akpọ ofufe nsọ Jizọs ewetara anyị ziri anyị kpọkuo Chineke Izrel mgbe anyị na-ekpe ekpere. Ihe ọ pụtara bụ na anyị etufuwo ihe nketa anyị n'aka Chineke. Anyị abụ Afrịka Izrel. Ọ dịghị mgbe ụwa ka chọpụtara aha dị otu a, ma enweghị ike ịchọpụta ya n'ihi ọ dịghị ihe ọ pụtara. Ọ bụ na ọ bụghị ụmụ Izrel agbụrụ ndị Hibru, ndị gbara ọsọ ndụ gbalata n'elu Afrịka, biri nnụ arọ na oru arọ na 10. O kwesịrị ka anyị bụ ndị Afrịka gọnarị Chineke anyị, ga-agbazinara Izrel Chineke omenala ha? Ọ na-aza ekpere anyị n'ihi ọnọdụ pụrụ iche ha natara n'aka Chineke kere ụwa niile, onye ha kewasịrị wee kpọọ ya nke ha Chineke Izrel. Ma ọ bụghị na ndị Afrịka gbanwere obi ha, kpọọ isi ala nye Chineke nke nna anyị ha, Chineke nke Afrịka, ụzọ anyị ga na-agbachi n'oke ọchịchịrị ma jupụta n'oke egwu. Ọ bụrụ na anyị na-achọ ịnata ọzịza ekpere anyị ga-ewezụga onwe anyị n'ebe Chineke ndị mba ọzọ dị, buru mkpa anyị niile na arịrịọ anyị jekwuru Chineke nke Afrịka eruru iru. Ya bụ Chineke ahụ kelere ụwa niile mmadụ. Toonu Chineke. Chineke anyị dị mma. Ihe ngụpụta nke abụọ sikwa n'akwụkwọ Nkọmịdị Nsọ, Igbo ezi ahụ si mbido na osisi ofufe nsọ niile, page 634 to 635, verse 40 to 42. Onye Afrịka ọbụla gbanwere aha ụwa ya na-aza aha ndị ọbịa na-agọnarị Chineke na amamihe o nyere nna nna anyị. Ofufe nsọ ọbụla nke ihe o bu n'obi bụ ịgbanwe aha ndị Afrịka na-eme nke a maka ọganihu nke ahịa ya, ọ bụghị maka